If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. The Nigerian Labour Congress and the Trade Union Congress on Monday, 3rd of June 2024, embarked on a nationwide strike in protest against the 60,000 naira minimum wage proposal of the federal government. Most Nigerians believe that the strike action will add more sufferings on Nigerians with the current hardship ravaging the country as a result of the removal of fuel subsidy by President Bola Ahmed Tinubu over a year ago. Looking at the plight of Nigerian Labour Congress, an Anambra cleric who is in support of the strike action by Labour stated that it is the right of Nigerian Labour Congress to embark on the strike action. However, Prophet ANIETO of the Holy Family SABBATH Mission UKALOR OGBUNIKE suggested that the minimum wage proposal of 60,000 naira by federal government is a very poor, but one that the federal government will not take Labour serious because they lack action to support their word. Ife gbasara nke ndị Nlc ịbata kịta n'anya foto ana-abụ Nigeria debele iru n'anya onye nụ n'ebe onye ana n'ebe ọ bụ ezie o nwere ozi ife that money o nwere ife ozuru fa o nwere ife ọ bakwuru ịkwụ mmadụ ụgwọ that ụgwọ anyị kwụ ọ nakwa na transportation and expenditures so na ọ bụrụ na federal government na oyi ekwenwu ha mee ma ọ bụrụ na oyi ekwu I say na ọ bụrụ na oyi ekwenwu fa mee at least fa nwamala ife dị mma fa amala ife dị mma na federal government bụ mmadụ nọ ya Labour anwa bụkwa mmadụ nọ ya so no the two head nọlụ atakwụkwọ isi amalụ ka a ga-esi wee mie ịwọchi ya kịta agụụ na-egbugodo mmadụ nke bugodo agụụ ekwere mmadụ fụ ụzọ fuel kịta otu mụ apa ka ụkwụ ka m ji agaghalị so all because of gịnị enwe nwụrụ m ego ịgbatanwu fuel so na ị na-anya fanwan ndị a na-azụ fanọ na their right mana ihe na-egbu ndị Labour bụ na-ekwusi ama mme fakwusi okwu fa ama mme okwu fa ada dịka okwu ekwurekwu no mgbe ekwusịrị okwu 1 2 3 echie niile before echie niile na-akọlụ go the strike back or something like that mana ọ bụrụ na ekwu okwu kwuru n'okwu ekwuru enebanye ya anya ife ọbụla nwee isi mbido na-enwe isi njedebe so na okwu nwa na-ekwudebe bụ fa malụ ka a ga-eme ya ka o wee dị mma nwa mmụọ emegbuna nwa mmadụ ma nwa mmadụ emegbuna nwa mmụọ. Looking at Exodus 20:1-17, Prophet ANIETO warned that disobedience of Nigeria towards the observance of the Sabbath day could be the reason why there is so much suffering in the land. He advised that conduct of examinations and elections on Saturday, which is the Sabbath day, should be abolished and conducted on working days such as Monday, Wednesday, and Thursday to accommodate everybody, as a people who worship on Saturdays are disenfranchised. Exams ana-eme election ana-eme exams o kwesịrị ekwesị on Sabbath day iti ife na ya maka na mmadụ na Chineke ararụ nke mbụ dịgodu na ya bụ na Sabbath a na-ekwu maka ya bụ otu n'ime iwu iri dịka Chineke kere mmadụ otu aka Chineke kekwa anya bụ Sabbath bụ izu ike and na ịga na Exodus 20:1-17 ọ sị anyị otu ụbọchị izu ike ka anyị doo ya nso amarọzi mma maka na bụ ife niile a na-eme ka iwe Chineke ji adị ọkụ n'ebe ala anyị bụ Nigeria dị so na ọ bụrụ na asịsị kwube na ife ọbụla a na-eme on Sabbath day ekwesịrị ka mmadụ na Chineke amanje maba aka ma ọ tipu ugwu na-ekwesị na ya ewelegodu ife gbasara izu ike sọpụrụ Chineke anyị maka na Chineke kwesịrị otuto
so na ihe gbasara ma election ma exams o kwesịrị ekwesị iji eweli etinye on Sunday otu aka onye sikwa we hold many people no kwesịrị mkpabụ na enwe ife ọbụla chọrọ ime gbasara religion ewepụ na neutral day dịka ewepụ Sunday ewepụ Saturday o wee nwee ike wee sutu onye nsutu anya Wednesday or Thursday or Monday. Speaking on the impact of the Monday sit-at-home on the southeastern part of Nigeria, Prophet ANIETO stated that the sit-at-home was not started by Nnamdi Kanu, but as a matter of fact, started to address the marginalization of Ndị Igbo in Nigeria. And the Ibiana nke sit-at-home, ọ bụrụ Nnamdi Kanu did sit-at-home. Ọ nọ n'ụlọ mkpọrọ wait sit-at-home. Ndị Igbo decided to do it. Ka ama na mmegide a na-emegide ndị Igbo n'ọdịgo njọ. And the nefa ndị Igbo na-afụzi is too much. So all fanwa decide ebe ndị Igbo decide na fa ga na-eme mbọsị dị otu a wee menya observe. Ọ bụrụ Nnamdi Kanu did sit-at-home. From Holy Family Sabbath Mission, UKALOR, OGBUNIKE, Martin Ifeanyichukwu Ekeze reporting. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekeze Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekeze. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599.